Akwa ịmadachi na ọ bụrụ na oge jentụlụ na Gaddafi Njem-Ekop nọ n'ọrụ ịma na ọ bụrụ na oge ọfa nọ n'ọrụ na postu anyị na-afụ kịta na afọ m ebe nọ nso nkwa postụlụ ya na ndị Imo steeti wepụta vigilanti na mfụdete na ịbịachi ọchị wee si akwa ọ bụ kịta na oge ụmụọma na jentụlụ na ndị otu ya nọ n'ọrụ akara idetegoro ụmụnne anyị akwụkwọ kịta asịfa na enidere kafa ma ọpụreti and fatara ya fa ebe fa visit ife m na-agwa gị mekatara n'ala Igbo anyị ịnazi ekwu okwu ka ọ ga-organize ya vigilante ụmụnne m na gị na-agba ọsọ. O nwere nke mere oge afọ dị ka ọ n'Ihiala ka ọ n'Ọkịja immediately after ka a launchichara that security outfit pam ụmụazị abịa last some of them n'iyi kedu maka nke mere na Agụruzi Igbo and so many other places. The name of gịnị na fa na-achụrụ ndị Fulani, the name of gịnị na fa bụ men on ground, the name of gịnị na a na-azọ Biafra, the name of gịnị na ịbụ sabo na fa needed any other security outfit. Man, you know what? I'm really happy with what I'm seeing around us. You understand me? So many community kiti ekuchiliwego. Do you understand me? I'm really happy. Enough is enough. If I shall in peace na Igbo. If you don't want to be with ndị Igbo, si na Igbo pụọla anyị. I need the peace and harmony among us. Isi na ị na-azọ nwere onwe zọbịa n'ụzọ ziri ezi. Ọ bụrụ onye mgbagbusi ụmụnne gị, ana m ekwu nke m hụ ha and ọnya mere so many of them ejilo like him. Do you understand it? That is why so many of them awapụta threaten him. But I no send anybody, papa. Mpụta ebe a gwa gị the honest truth. Ife a kịta nọ ọ bụ n'oge ụmụọma na-eme ọpụreti ndị otu Gentle na Njem-Michael Chineke kpọchagoro ọkụ na ndị a kịta ama last 24 hours a ga-epe ha visit. Do you understand me? Unu nke mere na-arọ ndị Izọgụ before this Gentle kịta afa wee bụrụ onye Flav ya na Njem-Ekop. Do you understand me? Epe ụmụnne fa visit because of gịnị na fa organize ka fa protect their land. Then onye kwuo ya asị a na ịbụ sabo elebelekwala gị sabo pam fememi. I'm really happy with what I'm seeing. I'm really happy, especially my Anambra by. I'm very happy. At least Christmas here godo. In as much as insecurity is everywhere, but I need why God to go very peaceful more than God and I'm breaking it when